See finish egbuola a lot of people. See finish. Agwara m ọnụ ana m ekwu ya mgbe niile. Enweghị onye na-awụghị ogbu mmadụ. Enweghị onye na-agaghị egbuli mmadụ. Enweghị onye na-agaghị awụfuli ọbara. Unless o nweghị ihe ị na-elive for. Some people imerute ha na nwa gị hụ na ha ga-awụfuli ọbara mmadụ. Ụfọdụ wee imerute ha na di. Ụfọdụ wee imerute ha na nne. Ụfọdụ wee imerute ha na nna. Unless onye na-enweghị ihe ọ kụtara enweghị ihe ọ na-elive for. Enwe ihe wụ ihe nọ mmadụ na mkpụrụ obi o nwere ike ime anything for. Before gị chee na ịhụcha na mmadụ. Before gị chee na ịhụcha na mmadụ. Be very very careful ihe ị na-eme. N'ihi na ụfọdụ ndị mmadụ sef amadụ hụ na ha ga-ewefuli ndụ mmadụ. Ọ na ha ga-akwafuli ọbara. Until ihe kọrute ha n'ọkpụkpụ nga ha nụrụ ụda ọkpụkpụ ha. Ihe ahụ mere ha mmadụ apụọ. Another thing replace baiga n'ime the body ga biri. Ọ ya wụ na mmadụ emene ihe n'omebe mbụ. Mmadụ emene ihe a na-ele anya na ọ gaghị emeli ya. Biko toruo nụ ntị ụnụ ala. Akụkọ n'ugbo na anụrụ m ya na ọnụ nwanne anyị nwaanyị a na-akpọ Amaka. Ya wakọrọ akụkọ ya kpugharịa m ahụ. Mso mbịa kora ya ọnụ. Yes. Anọ m na-erugharị wee rukwute akụkọ a. Dịka akụkọ siri gaa. Ihe a wee Nigerian man. Nwoke a wee onye Nigeria. Obi na UK. Obi tekwele n'aka na UK wụ ala bekee. Ya elege age ya sị mba na ya arụtala ego ya emene ihe eji ego eme. Mana ya lụbeghị nwaanyị ka ya lọta na Nigeria bịa lụrụ nwaanyị. Ya lọtakwa na Nigeria bịa lụọ nwaanyị. Hụ nwaanyị masịrị ya. Hụ nwaanyị dị ya mma. Ya ele ya ọ masịrị ya. Ya propose marriage nwatakịrị nwaanyị ekwere. Gosikwana ya na ya onwe ya like kwere ya. Ụnụ mana ịhụnanya dị n'obi. Anaghị eji ọnụ ekwu ya. Enwere onye na-aga na-ekwu ya mgbe niile ya na-agụ ya ka uri. Gị megharịa ahụ ya sị I love you. Gị ile ya anya ya ka ọtọ ọṅụ anya. Gị mee ya ara aṅụ ire. Every minute anya ya nọ na ahụṅụ. Gị hụta ya na onye ahụrụ n'anya. Ihe ahụ nwekwara ike ọ wụchaghị ihe ọwụ. Ụfọdụ ga-ahụ n'anya. Ha achọghị anything menụ. They become your silent angel. That unseen angel, that invisible angel in amaghị. Ha ga-alụrụ mgbe anya na-ele gị ahụ. Ha ma mgbe ịrịa gị ahụ, they will come true. Mana ha na-agụ ya ka uri mgbe niile ile ha anya ha ara aṅụ ire sị I love you. No, they don't behave that way. Ọ ya ka m ji sị ịhụnanya dị n'obi. Ọ ya ka nwata nwoke lụrụ ke nwaanyị agụ nwanne ya ka uri ya na ya bụ ya eji ịhụnanya ke nwoke sị mba ịhụnanya kele ya ga-ahapụli ya na Nigeria. Ya lụwakwa nwunye ya lụcha kpere emejiere ya akwụkwọ kpere gawa UK. Ke nwaanyị agaruola na ha agwadatị na UK na anaghị akọ nwaanyị ihe na ihe ọbụla ọ sọrọ nwaanyị ya eme. Na enwe ihe a na-eme nwaanyị okwu nọ n'ọnụ. Na UK ụmụ nwaanyị ka e nyere pawa niile. So ha lekwa ụmụ nwoke mere sewe ọ tero ha mma. Ya ahụ pawa o nwere na UK as a woman. Ya ebido shape chapter a woman on a mission. Gwawa di ya na o nwere cousin brother ya mere ya ihe ya wụ ya na ya bọrọ na mma. Na nwanne ya ga-enyekwere na family ha aka. Na ya biko na ya chọrọ ikpofete na o mejiere na ya akwụkwọ ka o fete. Ke nwoke sị mba nọ kama esend ya nọ ego nọ kama ka ya establi ya sị mba na ya chọrọ ka o fete na UK bịa hustle ụwa. Na anaghị ama aka naira anaghị ama aka with pounds. So wefetere ya na so kpofetere nwanne ya na ọ ga-enye ya obi aṅụrị. Na ọ ga-eme ya obi ọma ịhụ nwanne ya ahụ ebe a ka ọ bịa hustle ụwa wee ga-elekọta ezinụlọ ya. Ụnụ mana when a man is in love, he's in love with everything. When a man loves a woman, he loves with everything. He loves ultimately. Apart from egwuregwu, apart from egwu a na-agba edere mkpo has, apart from ụmụ other junkie something. When a man truly loves a woman, ọ na-adị ka a man under a spell. Nwaanyị ebido use that over the man. Ya ebido nyụọ ashịwa, ya ebido rewe, ya ebido bewere the man, mewere ya ihu, bute ekpere nwunye. This man amata na ihe awụ ihe ọ ga-emere nwunye ya obiọma akpa ya. Ọ gịnị ka o mere? Yes, okay.
na ọ wụrụ ihe a ga-eme obiọma dị ya ka ya kpofete cousin brother ya. Nwoke a gaa n'embasị ga-eti akwụkwọ tiga ego tiga arụ tiga ihe niile epulu cousin brother ya, onye nwunye so cousin brother ya kpofete UK gaa n'airport ga-receive ekpekpute n'ime mgbule na-enye ya nri enye ya entertainment ime welcome somebody bịara na country ọhụrụ ị ga-like make sure not happy na-akọrọ ya story na-eme ya nnabata mmadụ denwe n'ụlọ ya. Ọ ya ka this man filiri na o menene nwunye ya obiọma. Ọkọtụ ya agawa ọrụ na-etekegharị shift mgbe ụfọdụ ya ga morning mgbe ụfọdụ ya ga night. Ọ pụwakwanụ nwanne cousin brother nwunye na nwunye anọrọkwanụ na UK wo onye na nke ya nobody prognosis. You are in your territory, you alone. Enwe ihe megide you entirely on your own, nobody cares. This man gawakwa n'ọrụ nwunye na cousin brother ya anọrọ n'ụlọ. Ọ ya ka o ruru otu ụbọchị mkpụtụmkpụ agba ihe bere n'azụ ụlọ efete n'ihu ụlọ ha olu ya ka na-ebe ụwa ahụ ya ahụ ọnụ ya nga ọha hụkwa n'otu o si ebege wala ihe bege n'azụ ụlọ for long. Ụmụnne m, the worst thing you can do in all your doings, do not do against an innocent person, especially the person that loves you, who has done everything to make you happy, who has not offended you in any way. In all thy doings, do not offend this person. N'ihi na chi ha na-alụrụ ha. Ebe nwoke na-agawanụ ya gawanụ shift ka ọkọtụ. Nwunye na onye ọsọ cousin brother ewere home shift. Ya gawa shift ka abalị ha ewere morning shift. Ihe niile na-eme n'ime mmụlụ ya. Ihe niile a na-agba agwantịla ọgwa bebi na today sokiriwo a na-agba ya n'ụlọ ebe ọ na-akwụ ụgwọ. O ruole one evening ya sị mba na cousin brother nwunye bịara nọ na ka aga tekekwana ya out one weekend. Maka etekekwana ya out asị onye bịara UK ka ya kpegharịkwana ya n'ihi na ala bekee ebe na-adị boring. If you have nowhere to go, you nọrọ nnọọ n'ụlọ ebe niile na-ajụ oyi dị quiet. Yes, this weekend ka ihe take ya na nwunye ya out ka akpagakwana ebe a na-atata so ife. Ọ ya ka ha jikere gawa na restaurant amara yotago a popular restaurant eat out ka ha gaga tatocha ihe. Ọ ya ka ha gara na the eatery were oche nọrọ ọdụ. Somebody mara this man marakwa nwunye mgbe nwunye nwa agbọghọ aka na-ete na-eselite like ụmụ okoro na ụmụ agbọghọ ma ibe ha yani abụọ gakọrọ na university, the same university. The man wụ onye obodo nwunye this man ọ marụrụ ya ala dịka ihu aka ya na azụ aka ya yani abụọ gakọrọ na the same school. Ọ ya ka the man bịakwara n'iri ihe ka ya nọkwa UK ebe a ha nọ bịarute site ya tebụl hụ ndị nọ na tebụl hụ this man na onye na-alụ nwanne ya onye si obodo ha hụ ya the man na onwe ya ọ makwa ha ma onwe ha ya ahụ ya hụ nwunye ya na nwunye hụ ha the next young man nọ ha n'akụkụ ya sị mba na anya na-edeceive na ya mara this man as this lady's boyfriend. Now that this lady wụ nwunye this man, this guy is supposed to be her ex. Ọ gịnị ka o mega na the same table with this man and his wife? To avoid introduction na-agbawa obi ekele eji mgbugboro na-ekele, to avoid ihe mere nwanne n'obi obi na-ekwu ọzọ ọnụ na-ekwu ọzọ, ọ bọdazi ihe ga-ekelewe this man ọ gakwa were ya zuru nri ya gaa were another table riwekwe n'iricha were iwe were ọnụma bọcha lara onwe. Ruo another day ya hụ this man ya sị ya sa biko na onwe ihe ya sị ka ya jụọ ya na that woman ya na ya abụọ nọ na table ebe ha bịara bịa rie nri last weekend. Ya akpa aha that place. Yes, no nwunye. A no kwụsị ka ọ mazị onye nwunye wụ no nwunye. Yes, na ya ma ya no nwunye. Mana the young man nọ ha n'akụkụ kwana ya na ya abụọ kwu ha na-atọ na ekwu na-achịrị na-eriri ime na ọwụ onye kwanụ ka ọ wụ to him. The man sị na no cousin brother nwunye na ya ma ọ mara na ụmụ nwaanyị na ekpofete nwanne finally ya ekpofetele ya ka obi edekwa ya mma.
the man ajụwa so onye ka ọsọ kpofotere that man na nwunye si na cousin brother ya no oga no na ya agaghị ahụ ihe ọjọọ mechie ọnụ na that young man na-awụghụ cousin brother nwunye oles ọwa onye yiri ya oles ọzaga aha ọzọ mana lekwa aha this young man na-aza ya akpa aha the young man ya wụrụ exactly ihe cousin brother nwunye zaga ihe ọsọ wa aha ya gwa ya na ha niile gara na the same school na ihe a na ọ wee enyi nwoke nwunye ya mgbe ha nọ school kwesịrị ịwụ ex ya now that should be his title your wife's ex-boyfriend not in any way related to her as cousin or as whatever na ya ga-ajụ nwunye ya onye that young man ọwụ the man alawa biriz na-ebuje n'ụkwụ ya na-alaje si ihe ka ya wụkwala eziokwu ya ga-ajụwa nwunye ọwụ onye mejiri akwụkwọ kpofete kedu onye this young man ọwụ nwunye sị na ọwụ cousin brother na-ele ihe o ji ajụ ụdịka ajụjụ a ya sị mba na ihe eji na-ajụ na onye maara ha ọfụma ma mgbe ha na-aga skuulu hụrụ ya gwa ya ya hụrụ ha last weekend nga ha nọ na tebụl na-eri na-achị ya gwa ya onye ahụ na cousin brother nwunye onye ahụ si no na ọwụghụ cousin brother na ọwụ ex ya na ọ chọrọ ịgwa ya nke wee eziokwu ka ọwụ edigiwe fọda ọ ya menwe kọl nwunye ya si ya and so what na gịnị jiri mee na the life now a free one likewise the world itself now the world is a free world now her happiness matters to her more than anything and so what gịnị jiri mee na wenwebe ndị mere no ex ya gịnị emezie gịnị mezie biko na enyekwele nsogbu biko na ya biko ọbọdakwala enye nsogbu that her happiness should matter to him kedu ihe ọ na-abịa eju ya ex asịkwa ex yes the young man na ọwụ onye ka ọwụ tu nwunye nakwa na ihe nwunye na-ekwu so na ha abụọ mara nwa ha abụọ wụ lovers na kedikwana ihe the man na-asị ododa na ọwa enwebe onye mere ụdịrị ha ahụ gịnị jizi mee na ihe mere n'ọwụ na ọwa ego ole ka o jiri kpofete ya kakuleti ego na ya ga-balansị ya nwunye yes na ya kakuleti ego niile o spendịrị o ji kpọta the young man na ọ ga-abalansị ya na ọ bụrụ na ọhịa ga-eme ka obi erukwa ya maka onye ọbụla gara onwe biko this man as really gwazie the young man sị ngwa ebe eziokwu agbaala ọ gaghị anọzi n'ụlọ ya fọda na ya buru ngwongwo ya bịa pụwara ya n'ụlọ ya ka ya mara ka ya narị ka ya ekute ume the young man amakpo n'ime ụlọ vai shere akpa ya wee onwe na-eji o nwetala n'ọrụ o nwetawela ego ọ raghị ya ahụ isettle somewhere this man elege nwunye n'abalị ahụ nwunye efilikwe hụrụ ma ọ nwede otu o shi metọ ya isi ka ya sị na di ya eweli iwe na ya dị sorry ọnụ ka na-agba ya because mgbe ọ bịaje UK ha gwara ya si ya gara eme ihe ya mma o rutela ebe ahụ hụ pawa UK gọọmenti ụmụnwaanyị UK ụmụnwaanyị nwere na UK ya efilie na enwe ihe ga-emenụ na onwe ihe di ya ga-eme ụsọ enweghị ọnụ ya na-agba ọnụ n'elu bed ọnụ na-agba kpakpakpakpakpakpa ya na-apịa ọnụ dị ma na-asị ya na wozubekwanụ na nkwa ebe ka nwoke apụọla na ka ha nọrọ akwa n'udo na ihe mere na-eme nwaanyị anara dị iwewe ya nara dị ya kwabe ya nara dị ya mkputie ọnụ na-agba kpakpakpakpakpa dị ma so ozu okwele na ozu okwele nọ ya emechi ọnụ as a winner yes nwata nwoke ewu di ya ga-achọ ihe wee spike ya nri oriri ka nwunye ya eriwekwa richa the next day n'abalị ya ọma na enwe ihe di emesịrị dị nri up ya eriwekwa ericha afọ elakpuru dị down enwe ihe dị down pụọ from this world because a spike nri this man ewere pilo kwede n'olu kwegbuo ya nwụọ ka ọ nwụrụ kubie ya ebe ntị were mma tụtụrụ nwata nwaanyị nọ disassemble anụ ahụ ya niile tụtụrụ ya enwe ihe wụ pieces ya ebepụta isi ya ebeshi ụkwụ beshi aka tụtụrụ nwata nwaanyị nọ separate ihe niile na ya n'ahụ tijuo ha na nylon bag
o shere each one o shere ya ga na another street gaga ta ego na their waste bin. Otu a ka o werere pass nwunye distribute na different waste bins tofusha ha ebe ahụ. Ọta ịkwana ya na nke nọ n'ihu street ya nke e nyere ya access to ya gawa kedụ ya nso omehie ọ ga-agata ije ya gawacha fa ya other waste bins nọ n'other streets ga ebe a gaga ta ije nwunye ebe ọ hụrụ ya ga-ata ego isi ebe ọ ya ga ebe ọzọ ya ta ego ọkwa ya tụọ ka o bu ya na-apụ. Ọ ya ka etuwere nwunye a na-asa kedu ebe ọ gawa gịnị meziri ma nọmba ya ma gịnị ndị nwe ya dị worried a na-akpọ ex nwunye ya began to get report on a police station so ga jụọ this man na ya na nwunye na-enwe okwu ya na nwunye na-ese okwu na ha jụọ ya ebe nwunye ya nọ. Ọ ya ka polisi gara ga jụọ ya o kweghị ekwu okwu ha baiga na investigation bịa tizie CCTV camera nọ na street bịa hụzie na enwere black different nylon bags several nylon bags o bupụtaga na agata iji o burukwana ya gafee west bin nke nọ n'ihu street ya na-aga dandan were okwu na-aga ata iju ha na different locations. And that week ya wụrụ na ndị na-abịa ekpo deti na UK ha nọ off anọ ha ọrụ agaga buashiwanụ mepeshiwa nylon ahụ a capture ya ka ọ bịara bịa ata ejuge agada ha the whole locations ebe a camera pikiri ya ọ gara dump ga nylon bag ebupụtachicha the whole black nylon bag atopeshiwa taa ka isi ahụ ga parts nwanyị agada ha ihe niile ya bịa ha to one hole being the body of his wife. Ka a jụrụ the man ya ekwuo ihe nwunye mere kwukwere na ya enweghị iwe ya enweghị regret ihe ya mere na iwe ihe ya kpachara anya mee and ya enweghị regret si ya dị very happy na ya mere ihe dị otu a. Ụmụnne m okwu eruola ndị ụlọ ha ntị ha anụkwala na ihe mere nọ etere ose ugbu a na ọ ga-aga prison. Yes, ọ ga-aga prison. You can imagine onye a gwara nọrọ ọ hụtaghị di ya na ọ ga-egbuli ọ ga-akwafuli ọbara naanị ihe ọ hụtara na di ya hụrụ ya n'anya ya belivuzie na ya ga-eme ihe ọbụla masịrị ya even na UK na di ya nyekwanụ enwe ihe ọ ga-eme na ya wụ nwaanyị highest ọ ga-akọ highest o welite olu too much divorce ya ọ gawara onwe ya gakwuru onye ọhịa na ya abụọ. Ọ hụtaghị na nwoke ya na ya abụọ bi n'ụlọ ga-ahapụli ndụ n'ime ma ọ fọzikwa iji mma bewe ọwụ na ejiri ya future ya gosi ya ihe di ya ga-emeli before enyi ya nwoke abịawa ọ gaghị anwa ọ gaghị anwa suggest o chee ya eche a sị na a na-agbarị nnọọ mmadụ onye ọbụla ahụ ihe echi ya ga-eweta ihe echi onye ọbụla ahụ future ya hụ ihe tomorrow ya ji abịaje kere na ngwugwu abịaje enwe onye ga-eme mistake. Ọ bụrụ na a ga-agbaghe nnọọ future onye ọhụrụ gbanyere ya ka TV ya ele ihe tomorrow ya ga-eweta. In fact many people ga-anọ ndụ taa enwe onye ga-anwụ nọ mana because enwe ihe onye ma ihe echi ga-eweta ọ ya mere a lot of people ji na-eme mistake na-anwekwara ya emechi ugbo na ya ga prison. Ihe ọ sọkwara wụrụ the punishment ọ ga ke nwaanyị anwụọ na nwa na ọ gịnị gburu ya ọwụ mgbe mmadụ pụtara ya efilie na nweghị mmadụ ibe ya wụ na ọ ga-eyuzu mmadụ ibe ka tissue paper onyekwana ka ị na-eyuzu ya wụrụ obi hụrụ ngụ n'anya. Love were very sweet thing. Ịhụnanya na-atọ ụtọ ọ dị very sweet but then it is dangerous because the amount of love mmadụ nwere for you when the love is suffocated, when the love is no longer there, what replaces it is the same amount of hatred ka bịa replace ya. Nwaanyị ejikere sowe nwoke ọma na ọhụhụ n'anya sowe nwoke ọma na ọ gaghị adị faithful to ọ gaghị submit to ya esoro egawa use this man nweta onwe na UK. She didn't stop ya gaa n'ihu this same man ekpefetere ya enyi ya nwoke n'okpuru imi this man n'ụlọ this man ka enyi ya nwoke na-edina this man emejiere enyi nwoke ochie ichi nwunye ya akwụkwọ ya ekpefetere na UK not knowing it. Sometimes kama nọ na-adị nnọọ ọ na-arụ overload mgbe ụfọdụ ọ na-arụcha nnọọ ka ihe ọnwa ọka kama afụ
enweghị shi o biliri gị iri o metụrụ ya iteke onye bịara n'ụlọ out n'ọnwa kemgbe ọ the same day that man ga-recognize ya ga-abịa. O nweghị ihe zoro ezo n'okpuru anyanwụ. Onye na-emegide mmadụ kwụsị imegide mmadụ. Onye na-arụshi mmadụ arụrụ ala kwụsị ịrụsị mmadụ arụrụ ala. N'otu ụbọchị a very simple thing. Ihe ọ ga-ahụ the simplest mistake so far. Ihe niile zoro ezo ga-apụta n'ihe. On this man's own, enwe ihe ga-eme ka ogide this woman ọwụ ya gawa ọrụ abalị ọ gawala n'ọrụ abalị. Ya gawa ka ọkọtọ ọ gawala ọrụ ka ọkọtọ. Ọ gaara ama na enwe ihe begị n'ime ụlọ ya ọ gaara ama. Because ha dị careful ọ naanị ya the only person in that house na-ama ihe megenụ. Mana o nweghị ihe zoro ezo. God has a way of exposing everything dirty. Ihe niile na-ekwesị ekwesị ruru unyi. Especially marriage. People amaghị how God cherishes this marriage, this union. The only union Chineke is interested in. But even though there is no marriage in heaven, yes, Chineke na nwere way ọ na-eji ebupụta ndị dị otu, especially mgbe ị na-emegide onye obi dị aka ya obi ọcha, onye nwere obi ọcha, aka ya dị ọcha, onye ịhụnanya jupụtara n'obi ya ebe nọ, gị na-emegide ya. Hi. Ya were shi onye ama ha ga-abịa. Before this young man abịala onye mma ya already anọ na UK na-eche ya bịarute onye ahụ ama na ọ bịara the same day ka agụrụ ha that same Friday the same weekend ka di ya chetara na ọ ga-eteke onye bịara n'ụlọ out since that day ka o tekere because gịnị o nwere ihe Chineke chọrọ ibupụta ihe ahụ agbakwana ya n'anwụ kedu onye luzuru na all that lady enyi nwoke nwetara n'akwụkwọ nwere ike nga ọnụ mgbe ọ rụgala ọrụ onwe ihe gbasara mana ọ nwegarala ihe o metere nwụjụsakwa n'oyi separate ma aka eme ishie agagata ịtaja ohe ka mgbe ụmụaka gbara bọọlụ agata ịta ha bọọlụ bukọta ha ya ọnụ. Ụmụnne m onye ihe ọjọọ adịghị mma ihe asa ọ dịghị mma ahụrụ m ke m soma bịa gbotowara ya ụnọ ka anakwa ekwu ka anakwa aga n'ihi na ọ wụ otu akụkọ ga-emeta otu onye n'obi ya godo na ịma na enwe onye na-eme ụdịrị ihe gị ga-eji ya na iji ya onye ahụ share this video onye suspect na ọwụ dịka kwenye gwakọtara ọ na-anọ enweghị ya wụrụ your friend hapụ gị imegide onye gị na ya bi. Ụfọdụ ndị enyi na-ama ihe enyi ha na-eme biko ọ dị mma ka ebushi akụkọ so that ofu ihe ka mmadụ ga-ahụ ya emetụ ya o nwere ike kemgbe ọ hụwara ihe ọ hụwara mana kele nwere ike imetụ ya ya enwe ike shi na ihe ọ na-ememe gịnị chagharịa. Ọhịa m ji buru ya agbaje ọ nga ọha na m n'ọnụ udo dịrị unu.